mgbe ka m ga-adị ka ibe m ole mgbe ka m ga-adị ka ibe m mgbe Jizọs Kraịst chetara m ka m ga-adị ka ibe m mgbe Jizọs Kraịst chetara m ka m ga-adị ka ibe m ole mgbe ka m ga-ahụ ụzọ ole mgbe ka m ga-adị ka ibe m ole mgbe ka m ga-adị ka ibe m mgbe Jizọs Kraịst chetara m ka m ga-adị ka ibe m mgbe Jizọs Kraịst chetara m ka m ga-adị ka ibe m ole mgbe ka m ga-ahụ ụzọ ole mgbe ka m ga-adị ka ibe m ole mgbe ka m ga-adị ka ibe m mgbe Jizọs Kraịst chetara m ka m ga-adị ka ibe m mgbe Jizọs Kraịst chetara m ka m ga-adị ka ibe m ole mgbe ka m ga-ahụ ụzọ ole mgbe ka m ga-adị ka ibe m ole mgbe ka m ga-adị ka ibe m mgbe Jizọs Kraịst chetara m ka m ga-adị ka ibe m mgbe Jizọs Kraịst chetara m ka m ga-adị ka ibe m ole mgbe ka m ga-ahụ ụzọ ọ na-aga ije ya n'olileanya ole mgbe ka m ga-adị ka wee jụọ ọnụ ya ihe kpaliri mmụọ ya ole mgbe asị m na olileanya dị ngọzi ole mgbe ka m ga-adị ka ibe m otu ị ga-esi adị ka ibe gị n'obodo ala m ihe mere na ị ga-eji adị ka ibe gị Chimaobi nwa aba ịdịwa ekwu ụka nga ka ịla ndụrụ onwe gị ekpuole ha gị isi ekwukwere m ekwusị na ogbu mma ga-esi na mma ala enwerịkwana onye asị ezumike a nọhụrụ onye mmehie onye ọbụla wụ onye mmehie na onye na-erupụ isi n'okwu Chukwu onye na-awụ ya hụ ihe mmadụ ibe ya were ya mmadụ ibe edemego ya tatara ọkwa gwara gị agwa mgbe ị nọ n'ụlọ na-aga hụ ji egwu ga wayo kemgbe gị bịa sị m na ndị bankị ọ na-eke ego a na-eke 40 million a ga-enye m nke m nye ogu mgbe ahụ nyopụrụ gị ịchara m amatabeghị the other time gị hụ m bụrụ akpa ahụhụ akpa ụmụ ọzọ jiri bogu gbaburu nsogbu niile nọ n'ala ụmụ ọzọ otu ebo gị n'isi gị sị m iwe onye ihe na-akpa ya gị sị m na iwe onye bitcoin nga ka ịnọwa atatọ coin nna m from bitcoin ịnọwa nga atatọ coin onye kpụrụ gị isi na Chineke nna obi n'igwe ka a na-asụ ndị mmehie enweghị udo na ndụ ha onye ọbụla gbụrụ onye isi nga ị kọrọ ya ngwụrọ asa akọchi nwọdụrụ gị ọnụ ote gị hụzi ole mgbe ka ị ga-adịrị ọka ibe gị ịhụrụ ọ na-agụ egwu anakọchi ego ka ụgba ihe a ga-eme gị kpuo gị isi etu ekpule gị isi ugbu a akọchi ego ọnụ ka ọgụ ngwụrọ gburu ibi dọkwasịra gị aga iwụrụ ọnụ n'ala ahụ egbe maka na gịnwa bụ nwa ịjọgbuola onwe gị ome ka a na-atachi n'ọnụ mana ebe o chiri otu adịrị gị maka na asị gịnị onye a na-agwọ ọgwụgwọ ya ga-echegharị a na-ekwutụkwa ntịrị onye ahụ echegharịa aga m agwatụkwa gị oziọma I go preach unto you ya na aga m agwatụkwa gị oziọma maka na ebe emefọrọla gị ntị iji anụ ihe ị ga-anụrụ dị oziọma also suffered the witch to live unto to die premature ya wụ ya nwụọ ọnwụ ike gee ntị ihe o kwuru n'akwụkwọ ndị ohu because ihe ịnụ ugbu a wụ ohu ka ị bagara n'ime ya na ya wee kwuo n'akwụkwọ ohu isi nke 6 malite n'usoro okwu nke 7 o wee sị mgbe blind Bartimaeus n'akwụkwọ nsọ blind Bartimaeus ya wụ onye kpuru isi onye ọnụ ụtọ n'akwụkwọ nsọ asị o kpuru isi mgbe di nwanne m bụ Jesu Kristi na-agafe n'ụzọ otu Kraịst agafete nga ọ nọ lee ya anya ya bịa nwee ọmụ iko n'ebe ọ nọ iwe na ọnụma wee ji nna anyị obi so nwoke na olee ihe mere na o ji wee wuru onye kpuru isi n'ọnọdụ a ote nna anyị chiri ya ote m chiri nwa ọmụ iko n'ebe nọ ya were asa wụrụ ụkwụrụ ote bụsị ya n'ala kweta aja ọcha gwagbuo ya bịa nnọọ n'anya ya ote nya ya ahụ n'ihu ozugbo ọ na-anyapụla ha anya ya were oge mana kama m ga-atụfu asị m si m ji agwa onye ochiri ka gị anya ghere gị oghe gị to ndị ga-egwu wayo kamgbe ị gbara n'ụwọ ndụ ọkụkọ niile nwe obodo onye na-eti ọkụkọ ya efuolo enwe obodo onye pụtara ụkwụcha na-eti wee gburule ha plantie ka oshi ama m sị egbuole ha gị isi ka ikpuo never the way ihe onye nwere ka o ji eme ọjị ahụtụkwa m nwa Chineke agaghị m ekweta n'ihi na iwe onye mmehie m sị ka egbuo gị because asị a ga-ekwugide tụle onye mmehie echegharịa Kraịst bịara maka ndị mmehie ya m dịrị ka gịnị so ya bịa wuro taa aga m enye gị widow mind ya wụ nwaanyị isi mkpe widow mind ihe m ga-enye gị ka ị pụtara wasa ọwụ gị ka ọnụ rie ote ka nkwụ egbe elu gbara stupid bagon ikpuru isi chima ajụdala gị bifo ma na-ajụ gị wee chita wee nwoke hapụtala ego hapụ ego
ozugbo ị na-ahụ n'ụzọ na ị na-ekelewe Chukwu na-eme nne m ga ahụ ụzọ ị ga-atụrụwa Chineke mma mma ị ga-emere onye ahụ mkpegbu oge na ekpere ma ajụgodi gị eji gị bụọ m ọnụ enwe ihe ọjọọ m mere gị gịnị mere mgbe ọbụla m ji gbagharịwa nnọọ dịka ihe ọ dịwarala m na mma gị si ebe isi dị nnọọ ka onye akwanyegịrị n'ime m si na ọ ga-adịrị m na mma kwanye gị n'ime m hei ị ga-atakwa anwụ m n'aka ị ga-anwụ m n'aka enweghị ihe gbochiri gị ịnwụ m n'aka enweghị ihe ga-egbochi gị ịnwụ m n'aka wee ga ego nga kama m ga-awụ ego na anyị abụ agbabiri nga wee ga ego nga ama ego ndị ọ na-anaghị ka a tụkọrọ ya ịnekwa ajụ m mkpụrụ isi onye kpụrụ m isi mmadụ niile nọ n'ezi ọnụ kpukwu isi mmadụ niile nọ na ka unu kpukwu isi lele na anụ ọhịa na-eprichi n'ọsọ esisi Kraịst ewere ụkwara ahụ ka a ga-eji tee ka pọtị bịa na mgbachiri nkịta ọdụka na mamadi ihe m ga-asị gị anọkọtakwala gị iji famili a goziri agozi kwụ ụka ọjọọ onye gọziri unu anọkọtakwala gị were famili nsọ kwụ ụka onye gọziri unu onwe onye ihe dịra mma na ka unu a na-agọzi unu gị na nwa gị ihe rela mma ele ihe ibira nga na-akwa ilegodele ụdị dị mmadụ ọ na-adị ụta ele pastọ nọ na ụwa a na ihe na-agaziri dị ụta ịdị onye ele ihe ọ na-agaziri gị otemri ọ gbasara gị ọ ihe m wụ echiri m ya esi ji oke iberibe gị ji for goat ka iwu mkpi oke mkpi ka iwu ji for goat dadi ji oke gị wụfụ atụrụ ji onye tere mmanụ ka ị na-agba onye tere gị mmanụ nri onye tere m ude nsọ ka ị na-agba okwu otere ka awụrụ gị nwe onye nwa ba ha mako enwechi m ike nye gị ndị tụkụrụ ego nga enwere nwa agbọbịa m hụrụ ngọrọ nwa mere na prichin nga aga ewere mkpọrọ kịga n'ime m ya bịa were mkpọrọ kịga n'ime isi anọ m lebe isi bifo a ma egbukpọ gị anya gị nọrọ nga Chineke kama nye m ego ma gị na anụmanụ ọwụte naira ka iji n'aka nga bịa kpọkọrọ ego ndị mmadụ tara ahụ tiri m nga onye ọ na-ata ahụ etiri ị tara ahụ wetie ọwa anya ka ị mechiri enwechi m ike inye gị ego ndị ezi unu ga-ekpu isi ama agbaji gị aka ndị ezi ilecha m anyị madị gị ka onye ga-ekpu isi ị ma ihe m na-eputu into this character nọ here ị na-epile karata ndị mmụọ ga-eji afọrọ ego legodi gị shie ebe isi iwu dadi ji for goat anụ ọhịa ka ọ wepụrụ maka ya nwa abakparị onwe gị n'ehihie no ekwule m ji iwe agụrụ ndị niile m gara gị tọọ atata na enwere onye kwere ntọgha m nwere iwe nọ m n'obi ka ọ gị n'ehihie na gịdịkwa alaika m hapụkwa m o a ma egbukwe gị isi eziokwu aka m gị mma mụ agbara nkịtị nga asa ụmụ onye isi anaka ego aka m gị mma gị nwa bụrụla okwuchukwu bụrụ ihe niile bukọwa onwe gị buru ya ka ibu mgbe ndị niile kpenyere Chineke ndị niile na-awachipụ Chukwu enwere onye dị ịdị ka onye Chineke gbara nkịtị enweghị ihe ọma nọ n'ime gị lenu telọ kwara gị ha ka kapịnta kụrụ ya gị yiri ya na-agbagharị na-eme si na iwu ji gịnị ele ji ihe na-eji ihe ọgwụ nye m ego m akụwụlụ onye nsọ ihe onye nsọ akụwụlụ onye nsọ ihe enwe dị nsị dị iwe onye deti ka ewu enwe onye nsọ ewu onye amụma nye m ego m nwechi kama m ga-enye gị ego na mana na nwụ nga a ma egbu gị nga ahụ ngwa ndị ekwe ga-agbakọkwa nga ndị ụmụ ọzọ agbakọla beri ndị ekwe ga-agbakọkwa nga ụmụ ọzọ anọ na nga ọ na-eshi n'iberi ndị ekwe ga-agbakọ nga ahụ eshibile hụrụ ime de Pita aga enwekwa onye gị na-ede na mma na enwekwa onye gị na-ede na mma na onye ụmụ ọzọ ma onye iwu nwekwa onye ụmụ ọzọ ma onye iwu ihe ahụ dịkwa arịa ego m butere n'isi ka ị na-adọ anwụna na m anwụ ka nke egbuo gị ya nye m ego m ga-ekegbu gị ya dadiji gịnị ị ga-agakwa ọkụ mmụọ ị ga-agakwa ọkụ ego m ọsịsọ nwa aba ị ga-agakwa ama adụwa gị ọnụ iche ga-ekwukwa mmụọ ilecha mmadụ nke onye isi ama nwụkwara gị ọnwụ ndị nsọ nye ego ọsịsọ etu Simeon siri nwa n'akwụkwọ nsọ ama nwụkwara gị ịnụ na Nebukadneza nwụrụ anwụ ọkwụ otu m ga-esi anwụ ọzọ nwe onye gbupụ ọ bụrụ m ga-anụkwa gị n'isi o a ga-etikwara gị talita nkume ị ga-atakwa nkume ele ihe atapụrụ gị nye m ego ụmụ ọzọ ga-agbakọrọ m na gị ekwe gbakọ gị gbaji onye nsọ ụkwụ a ga-agbaji okwukwe de Pita ga-abịakwa n'ụlọ ebe ịyọ biko Pita ijema nna gị ọ ga-abịakwa n'ụlọ ebe ịyọ biko enweghị m ike ị ga-enye m ego m ọ bụ ego zutere n'osi ị chọrọ inwegara isi achọrọ m ije ego n'isi ị chọrọ inwegara ego m kputere n'isi gị tegara m sụtọd gị gbagara m sụtọd m daa okwukwe mmega darụ ala mụ na gị ogwugede egwu elu ụdịrị iberibe dịkwa n'ihe ka chere meju anyị wepụtasị ego m gịnị wuche gị 30 naira bụ ego gị n'ime ihe a 30 naira nye m ya 30 naira abụma ị ga-akwụgharị from morning till night otu onye agaghị enye gị ego ọwa asị onye ọgwụ ego
You want your way to get a whole pram. Let him have Jesus someone. You get a whole pram, no way to Craig. What did he get them? On the kind of 35. What did he get them? You know the mother did her. You know, I'm not to fool with that liner. Are you going to give us some almost to Proma? On the kind of 35. What did you tell him over? You tell him over what? On your work, and I don't want his that. What did he hear? He ain't go by who's there. Or is that who's so? I don't think I'm going to make a Iraq. What is this? And I tell me how. He ain't go by who's there. He ain't go by who's there. What time we are motor this time? On your patrick and no social. You are what on a motor. Also, on dog work, one day so tiny motor, fool. Kill at one tackle the camno. Autumn Bruma. I'm not again my motor. And when I'm keke, and when I'm then Abram keke. Highly possessed. And when my last alarm have plot with Allah, no way. One word to my ma's walk at a can never be a higher purchase. Keep a remote to tell you where I want to come. Oza de wara I think you know. This road is very tiny. Oza de wara and go no gilega anye bi naga. Onye lega anya go no gilega anya manya ihe nyina. Asi wudo onye ogwu ego ndo ogbu arobara. Ilega anya manya ihe nyina. Atiki weta obra onye yikot. Inwo siki hu obra mo. Obra mo no n'ime obra nwa Chukwu. Okay, please biko when you were no biko maka obi mmafu ka biko wore nka ipo ka igoro ogwu. Oh. Fia! Holy Ghost fire pursue you. Holy Ghost fire pursue you. Anywhere devil may gather, Holy Ghost fire pursue you. Ina chaka one na bawashi. Kam wambe. Mo kam wan wase mo won gwene. Give from gajigoro ogwu ego. Na ma amushiri mi ka amuma anya. Awudu mo nya akpiri ego. Mo wo chief mo worldwide. Gaga ajira ajejum. Awudu mo nya akpiri ego. Ki weputa ego. Kam nara gi ya. Mu wambe. Na lonely road ihe na no plan ga small lonely road. Get tramtin na boot. Ngaru wo gi kpom. Chief Imo kpom brato. Na abushitara ga ego. Gi za ha moto ozo double. Gi pụta na social media. Gi na emere doings. And I say onye ego. Egbelu agbagbo ego. Gaga gwa ha na obra mu shirike. Ihe nwo obra udele. Imakwa udele. All blood of food, the law him wo. You can't ejiri ma gwa ogwu ego. Wure ego gaba. Ego obra ego nshi. Onye amusu. Onye ogwu ego. Let onye ga egbu ya wetu mkpụrụ nwa. Nwa nne ya tara ahụhụ. My mother is suffer. Into me mom. Ke baba siki ji moto ọcha gbuo ma a ga-eji moto ọcha ebulu ozugo. Stupid bagant. Onwe dị ihe ga-eme m. Onye nọ n'ime m siri ike. Ike ya dị ebube. Onye nọ n'ime m siri ike. Ọ na-achọ ajọ mmụọ. Onye nọ n'ime m siri ike. Ọnụ m jiri gwa gị ka ekpuchene n'ọbara Jizọs. Ọnụ m niile anya m jiri hụ gị n'ọbara Jizọs. Ogide eriri ego. Amusu. Nonsense. Amụkwa m nara ya ego nsef. Were ekpere gbuo ya. Ọnụ ọ gaala aga ya were oge ya gawa onye oshi. You're welcome. Get up again. Koi. Okay. So can you go now? I'm a market fruits. Odika mkuru sisi di shichi. All I can be here. I am now. Okay. Yeah, boy, I'll go. Yes. Okay. Wow. My secretary got watch that to guys. Okay. I'm going to learn you. I could have put a monk. I don't know. Wow. Dal. Okay, well, learn you. I'm going to Asima drug ma ya chotru mu wajai. Kan welo we ba no lawa. Wajai. Yes sir. Prefer bu wajai. Oh wow. Wajai ego meji gba moto. Ego gbala. Alright, got you na gate. I'm my secretary on your go moto no. Wow. Inside gate ka. I mean got you na gate. Ghana gate. You're disturbing my workers now here. There's other people here. I'm okay, instead of me with all will you get that from here, my friend?
Thank you, Jeremy. Thank you. Oga, you go anyway. You hope I get them come on and with an all. How do come sex? I can do anything. Get out! Oga, only who gets it gonna. Not gets in Kakata. Oh, wow. Oh, gate. Okay, can children are getting. Now what? Who is next? Oh, that was so. No, get your faggy. I found my body. Odioko. Okay, Kife guru Odioko. Him grow it was bed. In fact, you was bed. How could me one animal professionally? And the animal to Jen no knock I bog them look good. Okay. Okwa gidifa. Wanyamu my secretary got what she had to go no. When Choka Olorum got Bogeno. Alright. You may take your leave. I got knock. My son, it will also bliss it, so it's what I do. For the cabin, I know what I am married. Knock. Get out. Listen, Nemo. Give up. What did he get them? I'm the kind of 35. What did he get them? You know the matter in her. You know, I'm to prove with that liner. Are we going to give us some hour to prove one? I'm the kind of 35. What is it? Over. It's a ring over a wash. Oh, no, I don't want to that. What is here? Me and you go by who's there? Or is that who's so? I don't think that's a make a brother. And I tell me how. You and go by who's there? You and go by who's there? What time we are motor this time? On your battery again, no such relation. You are what on a motor. Oh, some dog work or want to show Tanya motor fool. Kill a time one tackle the cam. Oh, Tumbruma. Oh, now again, was remote. Oga, go on now, so you better late. No need the moon, the one has. Kamala Macalam, that John Agame, what's it? Who will you, sir? Yeah, let's your 1,000. Come and sit down. Sir? Yeah, no one. Because I call me here. I didn't do a lot of promoter for no because no need to move and what how you made this because come not has a baby sister. Thank you. I insist. That's your 1,000. Because just the 2 just the 5 minutes. Come on, you're not awful. Just wait for me, please. Because anyway. Well, down the road. Come and sit down. One numero sister, because one other is watching me. No, Therefor. Sir? What is your name? Therefor. Oh. Imo. Mana ana tigre me chief. Itikota ha boy ya chief Imo. Then he will say worldwide to kwase at the end. Now chief Imo worldwide. Okay. Okay, director. You need to get an office, and that's what I'm saying. News you come out of no office to the candidates. When you walk I'm saying whenever you will applicant is drawn.
nwa na-anụ bụ na ụmụbụ họteelụ m na-anụ n'Owerri ebe m na-eche nche m na-enye getima ya sekuriti ụgwọ na akwụm nga ahụ adịghịzi ọnwa agwụ mgbe a ga-eji akwụ iwu nke gbofu n'ọnwa abụọ akwụbeghị m ụgwọ iti mbe na-enye m nsogbu nsa mbụ ụmụ m ọba ebe ọnụ na-etu ebe ọdụ mgbe m nụrụ sasị ị ga-ewelitete aka na 30,000 n'otu ọnwa m sị mba ebe ga-aka mma ka m bịa mee aplikantị n'eziokwu ihe mere n'ụzọ amadụ m na ọgụ ọya iwe na ọnụma ihe nọ n'ime m jiri kwuo ụka niile nwedị nga ego nọ ime ntụgewe ọnụ ọ wee n'isi agara aga ife na-achọ bụ ọrụ sekuriti ebe ị ga na-eche nche na-emepe geeti na-emechi. a na-emekwe barbecue ọwọ barbecue oke anụgo m ife ekwuru ndị be anyị si na egbuela iwe elie n'ushi arụ na aṅụ erie na ndo a sị na agaghị eji ihe ọjọọ mmadụ mere were ama ya ikpe echi. Anyị bụ mmadụ kwesịrị na-agbaghara mmadụ ibe anyị maka na Chineke kere eluigwe n'ụwa na-agbaghara anyị ma imejọọ ya nnọọ. Anyị nsị ka ngwa gị bụ mụa enwere m ịfụnanya na uju obi inwelu okwu niile ahụ ị gwara m n'ezi ọfọ ka m tụfụrụ gị ọnụ mkpa otu a na-ene gị n'anya ihe me njiwe na-ene gị n'anya ahụ bụ a sị na ọ gidigidi n'ugwu eze andị nwoke agụrụ na-agụ dị ka ọdụm iwe na-ewe o mere ike ikpu ihe ọbụla dị ya mma n'obi dịka gịnị ka o si wee dị ya n'obi. Nna agbaghara gị gị yes agbaghara gị gị ụdị mmadụ gị ka m chọrọ n'ụlọ ọrụ a yes n'ime bụ na ị ga-edosa akwụkwọ gị emechaa ka mụ na onye nchekwa ụlọ ọrụ m kwuo emechaa ị ga-akpọchi ya taga azụ enyere onwe gị nsogbu ịlaruo ikele Chineke nye m akwụkwọ gị kwesịrị m ịrụ ebe a kparịka m gị ka ọ dị ukwuu bụ ka m alawa mkparị ahụ ị kpara m bụ ihe nyere gị ọrụ a na-ekwu okwu nkịta obi ị nwere ihe eme ndị ọ ga-abụ ha afụ m n'ọnọdụ ahụ ụjọ aga ekwe ha ịgba m okwu mana nwoke ọbụla akara obi isi kara aka na-ebu ogidi isi na-akara aka bụ ogidi anyị jee ya olu aleke mmụọ ị nwere ịgba m okwu ahụ ị gbara m oge ahụ ọ ihe nyere gị ọrụ a and let me tell you ị dịrị anya ukwu eme ndị ọ ga-abụ ya wụrụ ndị dị anya ukwu oge ahụ m wepụtara ego ahụ ka nye gị nara ji ego ndị akpịrị ego mana ị jụrụ ego ahụ like they said money is evil and money is the root of all evil. mana asị na m nyere gị ego ahụ nara m ya mara na ị bụ onye akpịrị ego ahụ m nyere gị oge ahụ ị na-anaghị m ogosi na enwere ụdị obi nwere a na-enwere ihe ị na-achụ adịnye ahụ ị na-achụ site n'ike nke Chineke inweta gị na Isuvilla Hotel. Let me have your file nye m akwụkwọ gị mechaa ma kpọchi ya ga-azụ and ebezina akwa go home and celebrate. Okay. Oh, Chief Imo. Okay. Thank you, sir. All right. Don't worry. Thank you, sir. Take your leave, eh? Go home and celebrate. Mecha ma kpọchi ya ga-azụ. Hello? What you am telling you? You didn't hear. Jiri m ego m ji agba ụgbọala ala. Jiri ego ji agba ụgbọala ala. Hey, iwe na-ekwu okwu keke na ị nwere keke na ị nwere ala na ị nwere ihe niile ndị a. Gezi. Cruise. Chukwu okike abịa ma lekwa ụmụ gị. It's not again. Ka m ji gosi gị na m nwekwere ya. I don't like intimidation na ndụ m. Onye ndị na-akpọ ka nkịta ati m na-enwere ihe nwere shishi enwedu m. Mgbe nyere onwe gị nsogbu eno gaa na gate ka mkpọọ my secretary ka onye ga-ego moto iji anụ eno chọwara gaa na gate ọ ga-ego ego moto ya eji na nyekwa ego moto ya eji na chata azụ ma ịkpọọ gị eno Chukwu gọzie gị.
You're welcome. Next. Nebia. Kedu afa gị? Welcome. I am a tago. Okay. Ke kwanu onye m si gị kpọtara m? O onye isi m ga-akpọta gị dị. Ọ ga-aghọta m. Ke ya. Lekwa onye isi m ga-aga akpọta gị na-ajụ m ke na hụ ọkwa ụzọ. Oga. Onye m si gị kpọtara m nwa ọmarịcha. Ọ bụ nwoke ibe m ka m si gị kpọtara m. Onye oyirigo nwoke ị na-ahụkwa ụzọ. Ị na-elerukwa anya. Isi m ga-akpọtara gị nwa mgbe m pụga gị nyere m foto. Ọkwa nọmba ka ị nyere m sị m garo nga m kpọọ nọmba. M kpọọ ya onye nwe onye pikiri ya. Ọ ga-achọkwa m ihe ahụ now. Ọ ga-achọkwa m that thing again o. I don't want that nonsense here now. Ọ ta ka ị na-eche emekarị mgbe ụlọ m bịa na họteelụ a. Ihe m gwara gị ka ị mere m gaa kpọtara m nwa nwaanyị m gwara gị. Nwa nwaanyị m hụrụ na Instagram m gwara gị sị gị kpọtara m. Ọga nwa nwaanyị hụrụ n'Instagram sị m kpọtara gị. M agaala m n'Instagram were nọmba i jiri kpọọ m. Ọ wụ onye awa onye i nyere m nọmba ya. Onye mazikwa ma gụ na onwe gị lerukwuru anya ihe awa onye si m kpọtara gị akpọtakwala m ya gị nọ nga etiwashi isi. Cherekwa. Nna ka ị na-akọwarị sef. Ọmụ bụ nwa ọma ha na pekiwa ya na Instagram. Ọmụ pekiwa ya na ị na-afụ my day. Peki gịnị? Ọmụ peki ka ị na-asa I love you since abalị ụnyaahụ. Okay, iji ihe n'Instagram a George, ihe na social media a George real life. Ị ma na onye na-ejikọta ojii eme ndị ochie eme gị ọ dị ize nwe ụdị ka hapụ ejiri arụ ọrụ ebe a. So ị ka ji nke a George. Dị ka nga waya gị biko. Waya onye? Ọsị isi waya onye? Ijikwu ọ ga-anye m sị gị kpọta m nwa mara mma. Onye anya, onye onwere ara, onye onwere ukwu. Ọ ga-ahapụdala m nwụrụ ana m nwere ukwu laka ọ gwara gị ugbu a na-abịa na soshal midia ihe dị na a na-arụ ya arụ. A na-arụ ya arụ efugoro onye dị ojii na real life gị banye soshal midia ị na-enwu na-acha ihe eji edisiv ndị mmadụ mana ọfọ ndị dị wise ọ bụrụ ụdị mmadụ gị. Ọma m ihe na nga akụkọ onye gbuwara isi kwụọ nwatakịrị ụgwọ biko. Mana nwụrụ acha m ka m pụọ ebe biko. Ụgwọ gịnị gwa chere ka m chọọ enwe ihe mara gị mere. Duke transfer my money abeg if you no like me ka m chọrọ ọrụ na ebe a dị na men ga-anọkwa ihe. Ọga lee anya ebe a. Lee anya ebe a. Lee anya ebe a na-ele onye a. Onye hụrụ ebe a kwa o nwere ukwu. Ọga ihe onye ukwu ugbo a na-awa ụmụ nwaanyị nwere otu na-esi apakeji enwere onye ga-enwe afọ otu ịtọghechie ya afọ eje kasịa ụfọdụ ma ya were ebele etinye ya ihe onye anyị n'ime oyi isisiwa ya ukwu apụtakwa otu ọ dị sị gị hapụ ekwuli ihe apụ a na-eji arụ ihe ọrụ ihe niile ndị a nọcha n'ime ya hapụ gị ihe bụ ihe arụrụ arụ ekwewuli ihe ụwa disiv gị. Ọ gaghị awụ ihe m sị gị kpọtara m. Ọ gaghị awụ ihe sị m kpọtara gị. Ihe mere ọ da awụ ihe m ọwụ ihe m hụga. Ọwụ ihe m hụga. Ọga nwoke ọcha biko butuo setụrụ ma ọ bụrụ na ị like m ka m wọba. Onwe ihe mara gị mere. Ọga ihe ala setụrụ m ka m nwa wọba. Enwe ka o si eme gị n'isi. Ịmakwa ebe isi kpọta nwunye akpọ kpọlakwa ya ebe ahụ. Ọ gaghị awụ onye ibu ukwu ole ewu na ibu ukwu ole ihe na-eti mgba. Onye mere ọ da. Ọ gị bugo mgbe ibuku 3 days and then they ede. So ihe setụrụ m na. Lee ma gwa gị ihe mara gị gwuru egwu. Eji my business egwu. Ọwụ ọkụ nọ. I don't play with my business o. Setụrụ m ka nwa ya efo nwa gị isi o. Ọ ga-eweli iwe ka m jụọ gị. Ewekweli iwe ka m jụọ gị peki waya. Onwe ihe mara gị mere. Nenu m ego m fọ mmeye ndị ara n'ebe a. Ọ mmeye ndị ara ka ama ka o si adị. Maka na ncheka si bịa ebe a. Nna chima gị na-enwe ofu yo. Oge echi chegori na ndị amụkwa ka m si kwedo. Ọkụ na problem ị na-adị etige m n'ime ya. Lekwa onye kpọrọ gị. Ọkụ na problem ị na-adị etige m n'ime ya. Ụgwọ gị nwere onwe gị. Akparịsị na onwe gị ndị mmadụ na-ege ntị. Nye m ego m. Mma gbasa gị isi. Nye m ego m. Okay. Nye m ego m ọsọ. Igbo onye ori. Give me my money. Onwekwa ihe mara gị mere o. Give me my money. Give me ya. Tiga account number gị.
unu nke adịkwara otu a otu a ka ị na-esi akparịgharị m hịa mgbe ọbụla m bịara Spanish otu a ka ị ga-esi na-eme m asa nwa dị ka mme na-azụcha m azụ na Instagram bịa nsị nnu o nwere nwoke ọcha ma mmadụ nna onye mgbu ka nna bịa itiri alụ onye ọbụla mara mma na Instagram nwere onye ga-abanye n'Instagram na amadụ m ọ sịrị ya were onye isi esendịarala m gị ego gị na nwoke igwe ezigbo mmadụ ụdị ka mmadụ ike nna onye nọ na family ọnụ gba iji wee anyị nọ mba ndị ha anyị ga na-arụ ihe ara iko m enwere m ya nwe gịnị onye a nwere gịnị onwe m kwuo onwe ara na-ekute shapansụ ka nwoke ọ na-agakwa ka nwoke ọtụ m buru ụlọ akpụ ị ga na-respekt onwe gị kee nke nwere ebe m na-aga ọkụ ịrụ ihe ị na-adị eme na họteelụ a mgbe ọbụla m bịara na họteelụ otu a ka ị ga na-edisgresi arị m mgbe shuga mọmị m bịa otu a ka ị ga-eji na-akparị m mgbọrọ nwa m ji eri ọrụ taa na ịkpọrọla bita kola gị bịa ọkwa ịkpọrọla bita kola bịa ọ bụ iri ọgbọ ikwudo ụgwọ ọ ga-abịkọ kwọ m ụgwọ moto m gara ga kwọtara gị mmadụ na mmika na-atịkachiri anya ọ ga-ejikwala m egwu ma ka enwekwa ụgwọ m na-akwụ gị gakwa ga-ajụrụ ajụjụ ma dịkwa m ezizi ezu nwoke m jemego ọsịsọ nye m 10,000 naira m ji gaga ọ ga ihe mere ọdọ ihe kpọtara m ele nọmba inye m mgbe pụga na akwa ijiri m foto ọkwa ihe nye m nọmba sị m gara mkpọ onye mkpọ kpọọ ya bụ onye pikiri kọl ya baiga so for your mind now otu iru gba dị ha ka dụtara this modern age ihe nọ na social media ka na-edisive gị so social media akụzibehara gị dat na wụrụ ihe niile mara mma machara mma na social media na nwere onye nọ na social media na-amadụ ma ọ bụrụ onye isi ma onye ngwụrọ ọ ga-apakeji onwe weta ịga na social media enweghị onye hụrụ na-eselebreti Therefor nwegoro onye ihu wepụta na social media tiga mgbe ọ na-ata ahụhụ na ụdụ mgbe ọ mekụgoro ya gị hụ nwa agbọghọ epentiri ihu tiga ya gị kelie o nwere ukwu ihe ndị anyị na-ejicha app arụ ya so don't be deceived by what you see on social media kwụọ m ụgwọ biko nkwụ ọgwụ ụgwọ a ọnwụ na nwa agwa nwere ego m nye gị ka m gbara ọtọ saa ahụ ọga maka a ga-asa gị ahụ n'ozu taa ị ga-ama na nwa onye ara ahụ mmike ọ ka ị ga-ama na nwa onye ara ndị ọgbọ onye ara ị ga-ama na nwa onye ara ara ga-ele mgbe obi gị ara 1 year ọnwa ayịwala ara 20 years ọ ga-ahapụ m ka m si ebe a pụọ ọnụ m elele gị lee nwa ntị gị kpọtara m nwa nwere ukwu onye nke o nwere ara mgbe gbasara gị mgbe gbasakwara gị nwere ihe gbasara m na ụdị m na-agị chaatị awụdị m gị na-aga na soshal midia eti ihe na-etu gị ha gị nye m ego m ọ ga-ahapụ m ka m si ebe a nye m pụọ ego m ị